Chetobia siamike Tutom jiribia, okwa gi wichi sim jiribia. The air that I breathe, the reason I live, the one and only true God I serve. I will praise you in the morning, praise you in the noontime, praise you all the days of my life. Makani omine mere mu baruba, nchekwine nye mu juru nara. Obia bere gine bem noturu nanya. Asimu nchekwine nye mu no baruba, iomine mere mu turu nara. Obia bere gine no juru nanya. Good morning, viewers all over the world. Ebwe nurukita. Begwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochi tụrụ ọdịnala temple a na-akpọ Nkwa group led by me. We have all the rights. Egwe na okita ọ bụrụ na ị like ya jee na audio mark, the iTunes and rest of them chọọ nya bụ egwu maka ya. Yes, for some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tupelu n'Oraifite maọbụ kpọọ m Akajigbo. Abụ m onye isi nchụaja na Ugochi tụrụ ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Dịka nsi ekwube, what you don't know remains a mystery to you and not to all. Yes. What you don't know remains a mystery to you and not to all. And I keep saying, if you are knowledgeable, a pro master. If you lack knowledge, you remain a slave. So strive very hard for knowledge. Today, isiokwu anyị ji wee bịa bụ the important items you need for water work. Yes, the important items you need for water work. So pay attention. I will explain in details. Here to ogesi wee nyere gị aka ịmara ihe ị kwesịrị ime. Today I want to talk to people ndị got exposed to water work. Eneghị anya na-alụgologo ọrụ mmiri before, and they na-ajụjụ kedu ihe ị nwere ike ide from time to time by yourself. So pay attention. I can tell you this message nwere ndị oji maka ya wee na-adata. Sere ike Chukwu okike pụrụ ime ihe niile, a ga-atọ ọtụtụ ndị mmadụ na-abụ n'ụbọchị taa site n'okwu a inyefe ịnụ taa. So share the message, invite your friends and well wishers. Gwa ọtụtụ ndị mmadụ gbasara our administration ka ị na-eme nke ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Before we dive into today's lecture, we are still in the month of February. The monthly ritual for the month is still ongoing. Yes. Aja na-achụ ụba aja iri n'igwe. Aja sigoro na abụghị ọtụtụ ndị mmadụ, but as you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary, it's not why we are here. But I can tell you, Nike dị na aja na-achụ n'igwe maka na igwe bike. Yes. So, ihe na-achọ ka ịghọta abụ ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị dị interested iso na aja a na-achụ n'igwe n'ọnwa ọbụla, ihe ị ga-eme way forward ya 3 prayer requests. You make a good donation to the account number. Yes, a chat is them na WhatsApp and one other details we need for you in order to put you. They show to go in the temple, to aja go for Kubio Kunisindri all over the world. Then Sunday so na yabaja, the water chikotia,
na their WhatsApp numbers only. Nwere ike ịfụ ebe anyị na-arụ ọrụ mmụọ na social media because ọ dịrọ necessary. Even testimonies you cannot see it, ọ dịrọ necessary. But I can tell you na Chukwu okike na ụmụ mmụọ na-emere onwe ha aha. So ọ bụrụ na ị dị interested ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa mmiri, chat me on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Or 0813 8243 871. I repeat 0813 8243 871. Let's now proceed. Isiokwu anyị ji wee bịa today's topic is important items in water work. Ihe ndị dị mkpa, dị karịchara mkpa ihe gbasara ịkwa ibu mmiri ma ọ bụ ọrụ mmiri. Anyị ga-etiwara gị akụ ibu nsugbe. Doing water work, ọrụ mmiri, does not start now. It has started from mgbe ete aka, oteghi ezigbo aka. However, ọ bụrụ mmadụ niile ka a kpọrọ ịlụ ọrụ mmiri. Yes, ọ bụrụ mmadụ niile ka a kpọrọ ịlụ ọrụ mmiri. Enwere ndị a kpọrọ bụ ndị ga-abụ ha rụọ ọrụ mmiri enwe great result. Before mmadụ a na-arụrụ ọrụ mmiri, onye a ga-abụrịrị onye a ga-abụrịrị a water child. Ọ ga-abụrịrị onye nwere direct link with ndị mmiri. So that ọ chụọ onye bụ aja ọ gaa. Dịka nsi gwa gị, enwere ndị bụ gbarụ mkpị dị iche iche. Especially enwere ndị bụ ndị mmiri n'isi na agba ha. They have link with water people. Ọnwa mmiri ka ọ bụ. Then when ndị bụ onye abụ onye ọgbanje, ọ dịkwa possible na mmadụ ya abụ onye mmiri bụrụ onye ọgbanje. Very possible. Bụkwa ndị bụ sọsọ ndị mmiri ha bụ nwa mmiri mana ọ bụrụ ọgbanje. Etu o si wee dị, enwere spiritual associates. I will not go into deep today because today I actually focus here gbasara ọrụ mmiri. Enwere ndị bụ like say nwa anyanwụ, enwere nwa ala, enwere nwa ifu, enwere nwa mmiri. Ka nkọdobe ya etu. Mana ọ bụrụ na mmadụ sị gị na ya ga-alụrụ gị ọrụ mmiri, na ya ga-akwado complete ibu mmiri, nọrụ n'ụlọ biya, ọ bụrụ the best practice. So ihe mmadụ nwere ike ime ọ bụrụ obodo ndị enwere mmiri ma ọ bụ na enwere nearby water. Maka na nke bụ eziokwu na o nwere obodo enwere mmiri but ha dị very rare. Mana o nwere obodo bụ na ha nweburu mmiri mgbe gboo, mana because of activities ụmụ mmadụ mmiri wee na. Ụfọdụ mmiri naziri banye na the next village or next town. Yes, very hard. Then the only thing dị na ya bụ na ọ bụrụ na obodo ndị na-eto a na-find it very difficult inweta mmiri na-eruru onwe. Mmadụ nwere ike ịrụrụ mmadụ ọrụ mmiri, ọrụchaa ya, obujie na-akpụ ọkalete. That is ibu Eze-Ana. Yes, malụkwa na ọ bụrụ all the water settlements ka a na-adụ ya na mmiri. Enwere nke ị nwere ike ịlụ nwee nke ga-adị na mmiri, nwee nke ga-adị n'Eze-Ana. Yes, enwere reason. Yes. Magaba into deep today because na enwere the aspect I chọrọ ịga taa. But ndị ọzọ egakwa the other aspect because ihe gbasara ndị mmiri na aja ndị mmiri abụrụ ihe a ga-akọwa in one day ka ọ ghara ito ogologo too much. So you can go to akpụ ọkalete, jee kwasara ya ibu ndị mmiri na-akpụ ọkalete. Maka na akpụ ọkalete bụ ndị mmiri ha bụkwa. Ịghọtara ya? Abịa na mmiri enwere various kingdoms in the water. I'm trying to use the simplest terms for onye ọbụla, no matter your spiritual level, ka inwe ike wee ghọta ihe m na-ekwu ọfụma. Mana malụ na akpụ ọkalete bụkwa ndị mmiri. So na in the state of difficulties, dị nwekwara ike ma ọ bụ etu a na-enwe problem na gbasara Anambra steeti.
ụfọdụ asị ugo ejina na mmiri. Ọ bụrụ na ibu mmiri ị nwere ike ịkwaji ya n'akpụ, very important, ọ ya aga. Ma ọ bụrụ na onye na-atụ ya bụ aja bụ onye nwere link, nwere the powers, nwere link, direct link with ndị mmiri, ịghọtara ya? Ime eje kpọrọ onye anyị nwere link with ndị mmiri. Enwekwara onye nwere multiple link. Yes, akụwago m ya in my previous lecture. Not possible because of spiritual ascent, continually striving. It's possible for a spiritualist to connect himself or herself to these 4 cardinal points because of maturity in the spiritual realm. It's very possible that the person can actually talk to the 4 cardinal elements they're listed. All development onye a develop onwe over the years. Mana ka aja aside. So mana ihe na-achịkọwa bụ na onye nwere ikikere elu ya bụ ọrụ. Ọ bụgoro na ka ọ ya agwa n'etu afọ bido ọtụtụ ndị mmadụ ije na mmiri chaa, ọtụtụ ndị mmadụ weruzie wee na-catch out. Yes, o nwere ụfọdụ ndị dewere onwe ha na ha bụ security dị afọ ọ na-erizi ndị mmadụ ọrụ. I heard na enwere ụfọdụ ndị ọ na-abụ enwuda anaba ha nnukwu ego, ụfọdụ emewe transfer, na-ịghọtago, because a ga-eteretere ha na nke a maọbụ nke ọzọ dutụra ndị a ahụbụrụ ndị nwere agba ụjọ atụba ha eticha afa. Ọ dị very bad. Mana gị nwa bụ onye na-eji etiche onye na-eji achụ aja, igbutere n'ọja gị na-emi n'ọnụ. Now, nke a bụ story for another day. So what I'm saying now na when aja nwa ị nwere ike ijekwa ya na-akwụ ọkalete ka ọkwa story for another day. So madụgodo that one amala. Then abịa na the items ị na-edere eji wee lụọ ọrụ mmiri. Ghọtagolo ihe bụ ọrụ mmiri a. Water settlement. Water settlement is simple as this. Example, etu amụ nwoke. Ọ bụrụ na m chọrọ ịnụ nwaanyị a m chọrọ ịnụ wee bụrụ water child, nwata nwaanyị nwere link uto ndị mmiri. Ihe m ga-eme bụ the same way anwa mmadụ si ejekwu nne na nna m nwa n'ụwa mmadụ si ya na-achọrọ m ịnụ nwụna na mma anụ ya ọfụma na ị ga-ebi ọfụma. Nwere ụfọdụ ihe, nwere ụfọdụ items ị ga-enye ikwu na ibe ndị nwere link ikwu na ibe ya nwatakịrị chọrọ ịnụ ka ha wee gọzie ụlọ so n'ụwa jee bie n'ọfụma, mụọ n'ozuzu eke, mụọ n'ozuzu orie, mụọ n'ozuzu afọ, mụọ n'ozuzu nkwọ. Ịghọtara ya? Etu anwa ka ị ga-esikwa wee jee satụrụ ndị otu ya na mmụọ, ndị otu ya na mmiri. Ịghọtara ya? For example, kịta na m chọrọ ịlụ onye a, ọ bụrụ na onye a bụ nwa mmiri, ihe m ga-eme bụ na m ga-ejekwu ndị otu ya na mmiri si ya biko na nwa ụlọ nwaanyị a na m chọrọ ịlụ ya na afọ ya bụ so person na m chọrọ ịlụ ya. Ị nwere ike ije with the person, ọ dị oke. Ọ bụrụ na the person anọchi nwekwara ike ije n'onwe gị gwa ha ka ọ wuo onwe gị si ya na nwa ya nwaanyị a aha ya bụ onye dị etu a, onye ebe dị etu a, that I want to get married to her. Biko ụnụ kwado m, hapụ m ka m nụọ ya na mma anụ ya ọfụma na m fụrụ ya n'anya. Ịghọtara ya? O nwere ihe a na-enye onye nwudere eleke ntị ọba. O nwekwara ihe ndị ị ga-akwalụ ị ga-enyefa in exchange for their child. Ịghọtara ya? In exchange for their child. Have you asked yourself why o ji abụ ebe ịnụ nwaanyị, that is ịgba nkwụ nwaanyị, ịma na ịgba nkwụ nwaanyị bụ ịnụ nwaanyị in fullest. Ịghọtara ya? Nwere ike ịnụ nwaanyị na ọ bụ ịgba nkwụ nwaanyị na imere ego. So ịnụ nwaanyị in fullest bụ mgbe ị gbara nkwụ. And ọ mgbe ị gbara nkwụ ka ikwu ya na ibie niile ga-eketa oke. O nwere ewu a na-akpọ ewu ụmụnna. Ewu anwa dị na ya a ga-egburi ewu anwa ọ bụgoro na iketara obere ihe like this. But onye ọbụla na-atụ ụtụ ụmụnna ga-eketa ya iji gosi na ya nọ mgbe Njideka went Ifeanyi. So ewu anwa a na-egbu onye ọbụla na-eketa ya, meaning onwe ihe mere ife yi nwa n'ebe o jere ije eri echi, ụmụnna niile ga-apụta wee jee ihe gbasara akwamozu ya maka na ha dị aware n'ọnụrụ. Ịghọtara ya?
mana ọ bụrụ si ime ego na-abụ sọ immediate family nke nwaanyị, so ọ bụrụ ya. Mana ihe na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị a in totality, ịgba akwụkwọ ya. Etu a ka ọ dị na mmiri. Mgbe ị bịa gwa ndị otu ya, ndị iyi ụwụ ya, ndị ọgbanje ya, ndị mmiri ya, ndị ejima, ndị dada, ndị agbara ọrụ, ihe a bụ etu esi wee nwee n'elu ụwa enwe ikwu na ibie. Etu a ka esi nwekwa ikwue na ibie ndị nyere ha nwere ka ha kwuru na mmiri. Ị na-ege ntị? Now, ihe ahụ ị na-eweta bụ ka ị wee setụrụọ ndị aka na ndị egede na ndị niile spiritual associate, let me put it this way, ndị nyere ha nwere oke na mmiri. Ịghọtara ya? So ibu mmiri ahụ ha na-agwa, echefuna na ị ga-agwa ha na ibu mmiri ị na-agwa abụ ha biko niile esetụrụ ha ka ha hapụrụ gị nwa ha nwaanyị a ka ị lụọ ya n'elu ụwa. Ịgwawute mmiri ya ha biko na-achụkwa n'elu onye a, maọbụ nwaanyị mmiri ya na-achụkwa n'elu onye a, biko hapụrụ ya ka m lụọ ya n'elu ụwa. Ma biko kwudokwara na anyị, don't allow anybody to separate you and their ndot, their spiritual forces, ndot, your spiritual associate. Never. Onye anwa kewa gị na ndị otu gị, ị ga-emezikwa ụwa gị. Ọnọdụ ka nwaanyị nwoke bịara ịlụ gị na be nna gị wee sị na ọnụ anaghị, o kewapụ gị for your family lineage. Is it possible? It's not possible. Because ọ bụrụ na isi na nwoke bịa nụọ gị o kewapụ for your family, what of echi niile gị na ya nwee problem na marriage? Who will come and save you? Who will come and fight for you? So that one is not an option. Don't allow anybody to separate you and their ndot. Don't allow anybody to separate you and their ndot. Okay? Ihe na-edere ime ewu ime udo. Ma the same way o ji abụ nwoke na nwaanyị na-adị mma, ọ na-adị mma, o ruo mgbe ofu onye n'ime ụlọ mebi nke nwaanyị chọrọ ibu ụzọ ịlụ di, o wee kpọọ gị Ifeanyị zi ya, o wee sị gị Ifeanyị nọ nkwa na ndị na-abịara ya di, i wee sị ya gị nwa Ifeanyị wee sị ya nne Ifeanyị nwa na idibe already, nwa ya bịara ya dị ya megide ya nụọ gị na setụrụ amicably ọnụọ di. Ụnụ na-afụkwa n'ụzọ ụlọ ekene, ọ na-agba nkwụzie gị bịakwa ọmụọ nwe ọkwa ya na-eme na nwa ọbịaba kene, mana ụnụ adịghị emezi nke ọzọ, nwere ọzọ ihe dịkọrọ, mana ụnụ ga nwee that cordial relationship. Enwerozi anything immoral dị attached to it. Ịghọtara? Etu a ọfụ ebe mmadụ na-achọ gị okwu, ọ ya bịagoro the case maka na ụnụ dozi n'udo, ụnụ abụrụ enemy. Etu a ka ọ dị mgbe gị na ị na-anụ di dịka nwaanyị di mmiri gị wee dị involve. Ọ bụrụ na onye a bịara ịnụ gị mere ihe o kwesịrị ime, wee gwa di mmiri gị biko ka ya lụọ gị n'elu ụwa, meri n'efu eme ya approve. Nke bụ eziokwu na ya that ya water associate ga na-ewetara gị ngọzi gị. That relationship between you and them can, because no ndị maara gị, they know you in and out before even you are born. You have so many ties together with them, so they understand you perfectly well. So for that reason, you need them in order to excel. You need them actually in order to excel. So what am I saying in essence? What I'm saying in essence is pay attention. Pay attention to ụmụ na ha so. Now, mgbe awa m chọrọ ịnụ dat nwaanyị ahụ, o nwere ihe ndị m ma eweta wee jegwa ndị otu ya na m chọrọ ịnụ nwaanyị a, ma ọkwa gị nwa nwaanyị bụ di na-achọ ịnụ di, dịkwa ngwa ndị otu gị si ya biko na nchọkwara na ka Ifeanyị nụba m n'elu ụwa. E nwekwara ihe ị ga-enye ha wee sị ha biko ka ị nụọ Ifeanyị. Ọrụ mmiri abụrụkwa ihe a na-alụ once in life. The same way etu ịgba nkwụ abụrụ ihe that is ịgba nkwụ, a na-agba nkwụ once, complete ọrụ mmiri a na-arụ ya once, but o nwere ihe a na-akpọ ikpe ile ọma. Ikpe ile ọma from time to time a na-eme nke a, as case may be. Example, ọ bụrụ ịbụ nwaanyị na-agbara nkwụ gị, gbachaa nkwụ gị n'ịbụ onye Oraifite,
Eze-Ana n'ụzọ ọkwọ na-abụ ị nọ na be di gị igoro bred goro ihe ọnụ na-eri bịa sị mma na mpa nekwana bred ngote ala ụnụ enwe aṅụrị wee sị nwa m ka ka gị na di gị si ebi na na-ebi gị ọfụma esi anụ na-ebi ọfụma nwa ọkwanụ na anyị na-ebi gị ọfụma mana na anyị amụtabụrụ ọnwa maọbụ nke a maọbụ nke ọzọ ha atụghịkwa gị alụ ihe ị ga-eme ka be di gị n'ala ị na-ebi ọfụma ọkwa eziokwu etu a ka o wee si bụ n'iji enata ndị mmiri permission example kịta nwaanyị nna anụ onye mmiri ịgwa ndị mmiri esetụọ ndị mmiri ya mgbe ị na-achọ ịrụ ya ihe ị ga na-eme ịnọkwa igorukwa ihe nyekwanye ha wee sị ya na nwaanyị ụnụ kwanyekwara m na mụ na anyị na-ebi ọfụma so ọrụ mmiri abụrụ ihe a na-abụ ịrụchazi ọrụ mmiri isi ogbe gbajie no from time to time igorukwa ihe ọrụ na-eri itebụl test ganye ha wee yọọ ha kene ha na nke ha mere eme maka na-ekene nwaanyị na-agwa akịrị ike adị agwakọ ọzọ wee yọkwazie ihe ndị ọzọ ị chọrọ ka ha meere gị nke ọ dịkwa very important ya bụ nke a ka ihe eme nke ọzọ si dịsi dịka ibie bụ na imesịa ya shabiwe wuchi so ịrụcha ọrụ mmiri ihe anọkwa ijenye ha ihe then ọ bụrụzie n'ọrụ mmiri dịka nsogbu ọ bụrụ ile ọma ka ịbịa ikpe yes ihe ga-adị ya bụ minor thing mana ọ bụrụ na ọ bụ complete ọrụ mmiri ka ị chọrọ ịlụ ihe ya adị ya ga-akakwa example ọ bụrụ na ị na-abịa na ịnụ nwaanyị n'elu ụwa dị ịkụ aka n'ụzọ ịmago na ihe iji ya awụ few things mana ịbịazie ịgba nkwụ ịgba ọnọ ya agbagota ọkwa eziokwu na complete ọrụ mmiri nọkata ịgba nkwụ ihe ga-adị ya ma akụwado ihe dị iche pụtakarị iche ga-adị na ebe ị na-arụrụ mmadụ complete ọrụ mmiri ihe anyị kpọ complete ọrụ mmiri wo na ị chọrọ ịkwa dịka oribu setụlụọ ndị niile spiritual associate ya together ofu ihe dị nnukwute mkpa dị ebe a ewu with the best. You know why? Because ị na-esetụrụ ndị otu ya ị na-esetụrụ di mmiri ọ nwunye mmiri ị na-esetụrụ ndị ọgbanji ya ị na-esetụrụ ndị iyi ụwa ya ị na-esetụrụ ka ndị ntaya ndị niile nyere ya value chain ndị ntaya ndị niile nyere were nke na mmiri so iweta ọkụkọ oke na nwunye it might be small and they might likely reject it because a ga-asị na ọ dị small to compare ezumezu niile nyere nwere nke na mmiri ndị chọrọ isetụ uche ọ dịka na ị chọrọ ije gba nkwụ nwaanyị n'elu ụwa ị gara iwetazuru ihe ewetazuru ha ga na-agba ịta ụfọdụ ga na-asị nnọọ gịnị dị ha what is this uche mana n'ala Igbo ọrụ ọbụla a na-alụ wute ihe chi ọkpa anọ nwere weight ịchọ inye igwe mmụọ ihe nwere ihe nwere ọkpa anọ ịghọtara ya that four-legged animal represents 4 market days and ihe nwere ọkpa anọ ga-awụ bie enough for them to share afịa na anụ ụbọchị na anụ mana iwere ụsọ ọkụkọ onye chọrọ ihe a chọrọ especially ma ọ bụrụ na ị na-eme total settlement ịghọtara ya the same way o ji abụ na ị chọrọ ịgba nkwụ bụ total settlement iweta ihe chi ọkpa anọ ya adịrịrị ya ụbọchị ọsọ gị jee n'ala Igbo ihe chi ọkpa anọ ga-adịrịrị na ịgba nkwụ nwaanyị mana ikpe ile ọma ma ọ bụ ime ego ọ dịrọ necessary ọ bụrụ iwu ifu na ihe dị that goat is very important ọ bụrụ na temple etu anyị si arụ ya bụ mụnwa bụ onye akpọrọ ọrụ ịmarugo na ọ bụrụ na iji agbacha nkwụ ndị bịara agbamnkwụ witness people ndị bịa witness ya agbamnkwụ a ga-enwere merriment a ga-esiri ha nne ndị bịara ga-eji wee nwekwu aṅụrị na-asị owe bịa wen ifeyi nwa wededi Ifeanyị so etu a ka ọ dịkwa n'ọrụ mmiri etu anyị si adị ya na temple wụ ọ bụrụ na ọ complete ọrụ mmiri ka anyị na-arụrụ gị ewu ya adị involve ihe chi ọkpa anọ ewu a wee ewu anyị ga-eji gbadara mmiri preferably virgin goat ịghọtara ya preferably virgin white goat yes nke a ka anyị gbadara mmiri ịrụchala ha ọrụ mmiri ntinye na mmiri ịghọtara ya ọ bụrụ na o kwupụta fine ọ bụrụkwa na ha tekiri ya just like that fine ejego m n'ọrụ mmiri one pure virgin goat ozugbo m kpachara ebe wesị ha
na ewu a bụ ewu a na-enye ha ka ha kee ka ha ra n'afọ onye dị etu a ka ha pịa ka ọnụ dị n'elu ụwa ka o mụọ onwe ya. Immediately a tụrụ ewu a na mmiri ya nwa omi ya na n'ụmụ ọwụọdụ ka o si wee nwee strọgụl mana mmụọ were nwee nke ọ ga-abụ ịtụnye ikwuchi akwụkwọ tụnye ya o gwupụtara onwe ya. Is no longer your business. Inyego ha bụ na inyego ha etu ha si chọzie ka ha si kee fine. Ha chọkwara ka ọ na-agagharị within the river bank. Ihe bikwa n'akụkụ mmiri nwekwara ike irie n'isatụrụgo bụ n'isatụrụgo uche ọdịda. Then abịazie n'ụlọ egbuzie ewu nke buru ibu nke a ga-eji sisi nri wee mee sadaka. Ịghọtara ya? Etu a ka anyị si alụ na temple. However, m nwa na onwe m personally ana m prefer ebulu. Yes, maka ebulu ahụ m na-egbu bụ nke ewu ahụ m ji wee je mmiri ofu onye a na-alụ n'ọrụ, mana nke ewu nke ọzọ bụziri ibu bụ nke m nwa je lụọ ọrụ mmiri, because mgbe m na-eji lụọ ọrụ mmiri ma ezumezu na ndị mmiri ma agwara m ha esikwa mgbada mmiri etu o si abụ iji ije gba nkwụ nwaanyị bidoro ndị bụ ụlọ wee jee. So m nwa na onwe m bụ the immediate person. Mgbe m na-abịa mma akwụkwọ ma ezumezu na-ekwe na ka anyị jere kwuo okwu ihe gbasara ịkwụ ngọ mmiri to nwa onye dị etu a ka esetụrụ ọha na ya adịghị ekewa mana ọ ka eme udo kwudochi ya ka ha hapụ ya ka ọ nụọ ji n'elu ụwa n'ụwa ya, mana ha kwudokwara ya. So whenever we go like that, ndị otu m so wee jee, so dị abalị dị afọ ejesia mmiri ya nwanye ha gotu nke awa dị ndụ, adị egbu ya egbu, remember anyị adị egbu ọbara na mmiri, a ga-ahapụrụ ha na ndụ. Then anyị natazie n'ụlọ the second goat or ebulu as case may be. Ndị nke ba na egburu ha ebulu maka na ebulu na-edu ude, mana ọ bụrụ na ewu ka iji alụ weda ma ọ bụ ewu ma ọ bụ ebulu, ihe dị mkpa bụ na something white. Ịghọtara ya? Da nke a bụ nke m egbuziri ndị mmiri m n'ebe m dọrọ na ndị mmiri. Ọ bụrụ ebe m dọbara ite mmiri m n'ime tempụl, no, o nwere ebe m dọrọ na ndị mmiri n'ebe a ka m na-ana egburu ha anụ ihe mme nwere ọfọ ha jee ebe anwa egbu onye ya bụ ebulu ma ọ bụ ewu as case may be, ewuruzie esi wee mee saraka. Ịghọtara ya? Etu a ka anyị si alụ ọrụ mmiri. Then abịazie na items na-adị n'ime ya bụ ihe ebu wee gbada na mmiri. Mgbe gburugburu echefukwana na ọ bụrụ taa ka alụwara ọrụ mmiri, enwere ihe a na-akpọ ọba. Ọnya ka iji anụ iyi eri ọba. Iyi anaghị eri ọba, ọba na-ese n'elu mmiri. Yeah, it's something like calabash. So abịa egbuwa ya egbuwa, ọ bụzie ka bụ right, ọ bụzie ya contain ihe. Nọ ebe a ka ndị gboo na-agbakọ isi ihe. Mgbe ahụ those plastic ma ọ bụzi ndị mmadụ ji eji arụ ọrụ mmiri kịta wee na-edestroy our waterways adrọ. Kekwara mgbe plastic pụtara. Ịghọtara ya? So ọ dị very wrong. Eso m na ndị na-eke ike against these things many years ago. Even if for any reason ị nwere ọba mana ị chọrọ ije chaja, ọ bụrụ na ị were ekpesi ekpere uche aja, is better ọ bụrụ na ị nwere ọba iwunye na mmiri like that than iwere plastic wee tinye na ya. Make sure na aja ị na-akwa na onwere anything of plastic stuff dị n'ime ya, ntị ọ dịkwa, because of destroying our waterways, make everything look untidy and eyesore. Ndị mmiri na-achọ cleanness. Ịghọtara ya? So ihe ị ga-eme bụ iruo etu anyị si alụ ka m na-agwa gị. Anyị bidoro ịrụ ya bụrụ because of through anyị alụgbaghị years na-akọwara ya ndị mmadụ mgbe anyị ji chọpụta mgbe ha ji wee complain gbasara pollution. Now ihe ị ga-eme bụ iruo what is an item dị very important, whether we ji ọba ma ọ bụ iji plastic bụ, but ọ bụrụ na iji plastic wee kwụ ya ikpesi ya na ekpere, don't give it with plastic, because plastic can never decay and they may trouble problem to waterways. So what you will do is itinye ihe dị mkpa bụ one, ị ga-etinyere ha ọjị, maka na nke ọbụla mmụọ ada na-eri n'ọjị gbugoro mbụ na mbụ. Ọjị a ihe etinye ha bụ ọjị ya ịma awụ ya wee ga-asa ha jiri aka ha wa ha jiri aka aka. Very important. Ma gụsịrị items dị very important. Ọ dị anị ya ofe dị mma, ụtara dị mma, nri ya na-aba na akpịrị wo. Now ọjị awara awa ga-adị ya,
ọjị agba ọjị ị ga-eji wee gụọ wee kpọkuo mmụọ ezumezu mmụọ bụ na nye na ha onye ahụ nwere ka e kwuo n'ihi na-enye ha ọjị ha jiri aka ha wụọ ha jiri aka megide aka awa. Nke abụọ ihe ga-adị ya bụ ego ayọrọ ga-adị ya izu na anụ. Ịghọtara ya? Yes, ọ bụrụ na ọ kọmpliti ibu mmiri anyị na-etinye 16 pieces. Yes, presented izu na anụ, that is 4 into 4. Yes, ego a bụ representịrị ego eji akwụ ụgwọ mbọ. Ihe ọzọ dị mkpa ihe etinye na ya bụ or whatever iji wee represent ego. Ụfọdụ na-etinye ego igwe, ụfọdụ ihe ọ bụla iji wee represent ego. Okay, but me I use ego ayọrọ. You get why? Then nzu ga-adị ya, nzu bụ ihe ọma maka na aka mmadụ nzu adị ama unu. Ihe na-egosi na ị nabatara onye ọbịa na be gị bụ ọbịa inyegoro onye a nzu ọma nzu nyara na agba ndụ wee sị ya nnọọ ichezieri ya ọchị. Onye a tụcha nzu wee weta ọchị. Ịghọtara ya? So nzu ya adị ya, edo ya adị ya odo bụ ihe eji ekwubi. Then ụzọ ihe ndị a ngosiwo ihe bụ dị compulsory. Inwezie ma nkwụ ma ihe ụtọ anyị agbanye ndị a agbanye. Then ihe ndị ọzọ dịzi ewu fruits. Fruit bụ ka ịmịa mkpụrụ, ka ya ọlụ ị na-alụ mịa mkpụrụ, ka onye a na-alụrụ ọrụ a ka ọ bido mịwa mkpụrụ. Fruit bụ mkpụrụ ihe mere na bido taa na ọ ga-ebido mịwa mkpụrụ. Ịghọtara ya? Na ije ọ na-eje alụmdi na nwunye na ọ ga-amịrị ya mkpụrụ. So bido tinyebe all kind of fruits ihe a na-amịpụtara assorted type for variety sake. Then ị nwekwa ike tinye ihe ọnụ na-eri ndị ọzọ dịka bread, popcorn, biscuits and rest of them as ihe saraka. Tinye biya tinyere nnọọ ịdị satisfied. Yotago? Ma groundnut them and whatever that is eatable. Tinye biya. Ị na-etinye na-ekwubi okwu. Itinyecha ya depend na ụdị aja ị chọrọ ịkwa. Wee ike tichaa ya oruzie ihe ọnụ na-eride like inwe ike itinye shuga ma ọ bụ honey iji kwubi okwu na ya. Ihe ndị a bụ ihe ndị dị mkpa n'ihi etinye na ya. Nkwubisi okwu dị na ya esi itidi ya ọfọ. Kwere etu isi kwu ya na-etu a ka ọ ga-adị. Ọ bụrụ na ị nwere ụfọdụ ịbụ onye ndị mmiri kpọrọ ka ị bịa na-eche aja maka na a sị na ochie tupu achụ aja dịka enwere nye ndị mmụọ n'aka. Ịghọtara ya? O nwere ihe a na-agbọ na mmadụ na-achụ aja. Ọ ya bata na be anyị fee echibe dibịa, ihe echi dibịa, a na-echi dibịa, dibịa abụrụ onye chọọ. Ụmụ ya na-akpọ ịwa akpa aja. Akpa aja a ka ọ ya akpa ịwacha iko ihe akpa ndị dibịa na-eko n'akụkụ. Ịghọtara ya? Ịlụ agwụ dị iche, ịwa akpa aja dị iche. Ọ ịwa akpa aja dị dibịa. Ụbọchị a ka a ga-ekonye gị akpa. Ịwa gị akpa aja. That is ịdịgo qualified ka ị na-achụ aja. Now, let's of another day. So, but what I am telling you now is that mgbe anwụ ebido kpacha ihe ndị a bụ ihe ndị bụ very important. Any other thing is peripheral. It's true. Those of you that na-ewere ma plastic, na-ewere ma aeroplane, na-ewere ma ball, na-ewere ma phone, plastic phone, na-ewere ma all some of these things enwere ike decay from generation to generation. Mgbe plastic adịbụrụ, mgbe alụbụrụ aeroplane, mgbe alụbụrụ moto plastik, mgbe alụbụrụ fon plastik, ndị nna anyị ha ọ dị alụ ọrụ mmiri, ọ ya jụ ya jụ nwe. Ọ hazi kịta apụtalụ ewerezie plastik na-ekwubi okwu mana those plastik etinyere is of no benefit to ihe bi na mmiri, those living things dị na mmiri. Mana inye ha fruits ọ sara aka ka ime ha na-eri ha mana this ihe etinyere abụrụ earthworm, ọ bụrụ mọdụ ha na-eri. So ha na-eri ihe abụ dị shawama, ihe abụ dị pizza. So when they are testing it, ha mara ihe a na-etest foreign ihe a bụ ihe ụdị ihe ha dị afọ ha na-eri ha ya si Chukwu nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa.
ihe a Eze-Ana ji maka ya wee bịa ka okwu bie okwu biko ya gaziere ya negoro nri o butere anyị negoro ihe ụtọ o nyere anyị so they will join you in interceding ka aja ị bịa achụ wee gazie ịghọtara ya ihe a bụ ihe ị kwesịrị ịma nke awụ so ọ bụrụ na ọ kọmpliti ọrụ mmiri ka ị bịara ịlụ cheta na ewu ya adị ya ka o wee zuoro fa chetakwa na o nwere ewu gịnwa na-arụ ọrụ n'ihi egbukwanụ ndị otu gị so wee jee mmiri ka ị ghara ịba n'ụgwọ ụfọdụ n'ime unu na-eje ewere jee nye ndị ahụ ịlụ n'ọrụ chefuzie na ndị otu gị so wee jee nyabụ ọrụ ịghọtara ya nke a ofu so mana ọ bụzie na ọdịnala iyi n'ọma nkịtị ka ị chọrọ ije peni wetakwazị dị osisi ahụ kwụsị nkịta itebe ụta esi aga dị na calabash mana ọ bụrụ na plastik iji ka i wee were ekpere ikpechakwa ekpere iti gwara plastik o then itinye ya then ị nweziri ike adị ọkụkọ na ọ bụrụ niile ọma ka ị na-eme ụkwa ike ghara ịha adị ọkụkọ ịghọtara ya o dipendịrị ka o si wee dịrị gị then mana ewu na-abụ a nke a ga-enye ha na nke a ga-eji mesara aka n'ụlọ ndị agha ma adị ya bikos nọ ile ọma nkịtị ka ị chọrọ ikpere ile ọma nkịtị ọgwụgwọ nọ few items ka ị wetalụ aka ruchu is okay maka na ebe aka lu nwaanyị ka ọ na-atụkwasị gị ntị ọ dịkwa so know these things and know peace so with these simple items m gwara nkịta fụna imewuru ya from time to time nwa bụ Eze-Ana from time to time mbelata na mmiri a na-ewere ihe ọnụ ugbu ya ngwa ọdụ ka m mesi gbadata na mmiri ebe achụ aja daiz weda na na-achụrụ mmadụ ka a ghara iwere jụrụ ọgwụgoro obere ihe nye ha my personal thing nji gbadata na adịghị agba aka afụ nwata eze n'ọnụ. Let me stop here. Ọ bụrụ na ime etu a ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị bido mebe etu ịgba ịkwa n'ọbara na mmiri maka ịgba ụtụ maka ọtụtụ n'ime ụlọ agbago nwa ụlọ na ụdị na ijere ịrụ ọrụ mmiri ọ bụrụ na iji iwu ijere ịnyụ anyị wee zọrọ azọrọ ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a maọbụ ihe ịghọta chọrọ anyị chọrọ ka meseji atụ ogologo too much ka i wee nwee ike ghọta ya ọfụma. Inwe ajụjụ chaatị m na WhatsApp 0805 7837672. I repeat 0805-7837672. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu ọjị eji wee chụ aja emechaa na ọ ya ekwu ome ka emesịa.